Igbo mụrụ nze m ọzọ ekene m. O nwere ozi nsị ka m bịazie. Ndị na-eziri ozi a bụ ndị na-eme ife nke mmụọ. Ndị ji because of gịnị ife lite maọbụ ife nketa a na-enweta ebe ahụ mee gịnị makpunaga ọkpa na abụnianụ. Na a na-ekwu na ọkụkọ tiri ọnụ n'ofe o wezi ọkpa na abụ wunye ebe ahụ. Mfe ahụ ka m bịara ka m zie ozi a. Ọ bụrụ na ị ma na ị na-eme ife nke mmụọ mana ị ma na ọ bụrụ ife gị na chi gị kpebiri, nwanne nsi ebe a pụta. Unu ji asị ka ebe okwu na-agbaje maka ndị na-eme dibịa afa maọbụ ndị bụ pastọ na-eme kanselin. Fasị na ha na-afụ ụzọ kwanyị na fa anaghị afụ ụzọ maọbụ na ha na-agba fa anaghị agbata afa maka ife ego fa ga-erite ebe ahụ, ife nke ụwa fejidezi ezinụlọ niile tikọsịa afọ isi na nsogbu. Mfe ahụ ka m ji eme ife onyonyo na biko tụsara m ife onyonyo, tụsara nya ife onyonyo mere ndị ọya azọ ndụ. Ọ bụrụ na ị ma na akara aka ha adịghị n'afa, nwanne nsi ebe a pụta. Nke nwe na-ejekwanụ ka ịgba afa maọbụ ka ije jụọ ese irute ebe ahụ ajụagodi ka ife pụrụ wee bịa ka nsogbu ị nwere. Nwanne m, ndị ha bụ ndị adịgboroja. Dibịa na-agba afa bụ ibeta na nke ya nwa. Tupu ị na-ekwu anything, ọ sị gị ka eje n'afa ka ama ife afa nyere. Ọ gwara gị afa, gwa gị ife bụ nsogbu gị, nyekwanụ gị solution to your problem. Ụdị ka ọ dịkwa n'ụka. Ịbịa na nke pastọ mee gịnị? O kpee ekpere, mata ife bụ nsogbu gị, nyekwa gị solution to it. Ọ bụghị obu ụzọ jupụtasịa gị everything. Ọ jupụtasịchazie gị o site n'okwu ikwuru mee gịnị tụgharịzie nke ya nwa wee tikọzie ezinụlọ maọbụ ụmụ nwanne na ụmụ nwanne isi. Ọnya bụ nsogbu anyị na-enwe n'ala Igbo anyị. Nya bụ ezigbote nsogbu anyị na-enwe. Ọ bụ na ije n'ụdị ndị dị otu a fa ajụwa gị ụmụ ajụjụ dị otu a bifo fa emewere gị ife ha na-emere, nna si ebe ahụ pụta. Ife ehi niile fa gwara gị bụ adịgboroja. Ọ mụnwa kwuru. Ọ bụ na ịma na ịma mmete ya bụ ife etinye n'aka ebe ahụ, ọ bụrụ ife aka inu na-ada na ntị ka ọ na-atọ n'ụtọ. Nya bụkwa ozi nwere ike ịbịa ka nzie unu n'ụtụtụ a. Chọọ aka ọrụ ọzọ ị ga-eme, chọọ ọrụ ị ga-arụ ka ị wee si nya wee bụrụ mmadụ. Unu esenụkọtazi n'ezinụlọ ụmụ nwanne na ụmụ nwanne ndị eneme of na eme gịnị na a na-afụ ụzọ maọbụ na a na-arụ ọrụ nke mmụọ. Maka unu etinyego ọtụtụ ezinụlọ na nsogbu dị iche iche nke ama ka eji esi wee mee gịnị, eji esi wee gbawa onye ukwu gwara. Ọ gwụsịkwa ka ọ ha n'onu. Ọ bụrụ na akara aka gị adịrịọ na dibịa ịgba afa maọbụ na pastọ, chọọ ife ị ga-eme. Ọ kwụsịkwa ụmụnne m, tụsakwara m ozi a. Aka m bụ Maazi-UC. Sonyere n'ife m na-eme na my YouTube page and subscribe. Ụmụnne m, ndewo.